Ndewonu. Today we begin learning the Igbo alphabet. Mkpụrụ-edemede Igbo. There are 36 letters in total. Let's go through the first 12 letters. A, A, B, B, Ch, Ch, D, D, E, F, F, G, G, B, B, R, R, Gui, Gui, H, H, I, I. Ọ dị mma, ị mere nke ọma. Ugbu a, ka anyị were ha gụọ egwu. A, B, C, D, E, F, G, B, R, G, H, I. A, B, C, D, E, F, G, B, R, G, H, I. A, B, C, D, E, F, G, B, R, G, H, I. A, B, C, D, E, F, G, B, R, G, H, I. A, B, C, D, E, F, G, B, R, G, H, I. Ị gbalịala nwa ọma. Let's learn Igbo in a fun way.